Kesi no dio. Ama me na ta go mu bi. Ha. Obibi am bi obi ade kwa mma. Ama me si o to mo na ga. Iji gwa ga esi o. Ni kelili ada ge nwanyi. Ora ki ye bi keli nwa no. Isiro ki na elo mo no. Na mo ko ba no kele. Usi na ma kwa no ni na ta go. Na mara na ta go mu go no de gene. Ogwa nwa be ga gwara gi na ezuru na enezi. Ụmụaka agbakene m ọgwara m eziokwu masị mma ya wazịlụ iyala ọgwara m ọmụgwọ nnata ka wee sị ka m zuo ike onye bụkwa nna m abịabeghị wee kelee nnọọ nwa ihe anyị kpacha na anyanwụ mgbosi na ọme nna m agịghị ya akwa ashebi anyị bịa anyị na-agba egwu ka isi na gịnị na biko biko mmadụ m etu m esidebe ọnụ gwawa gị ihe maka o weke m mfụzi ụmụ agbara ha na-anatazi na-asị na ọbe gị ka nsị mba nọrọ na mụ na gị bụ nwanne na nwere ka eme ihe ka ị ghara ịgwa m ama m na-emechaghị ihe nwa ọkwa ite ọ na ka mfụ ka ofusi ebe emechaghị kọcha ike rice mee ka emena mana ya biko iwe gị zere amakene m lebe onye amaghị na-enwe ekwuzile nnọọ mba maka ihe obi m bịa gwawa m sị ọdịna m nwa ọkwa ụmụazị nkelichego onye ka nkeligo nke ọwụrọ n'ụdị ahụ ịmaka ụmụaka ọgwụ akwanụ m ozire m izu ụka atọ gara aga ebịakwanụ m n'anya gasị na ịnatabụ m bụ ụkwanye aka m ji wee n'ihe m nsogbu adịrọ na nke m welitere gị n'ọmụgwọ na asị na ejiri alụ abụ alụ ga-ebe oge ụmụ nwaanyị amara ya mete ka m mee nnọọ na ihe ndị ebe ọkụ na-enwule n'olukwu ụmụ ga-alụsọ biko iwe ga-adị nsogbu adịrị etu a m gwakwa gị ka o si wepụ m n'obi nọ na asị na mma agwalele gị na onye nke m ka ewu ị na-afụzi afụ bịa n'ụlọ ka mba ozi ka m na-eje nwesị ka m wetara gị ihe ọmụgwọ nwere nna m